Amalalai hole Maka jika para mati jangan melola jemaah ada joget ada jono marone siwale makutulo buwami jabana lamoto bulumara parawati cai maro jako fisi boy boy di chende walai unu da mama makalela adiwole e bawle go me ko woke buwule ole ege mele woke buwule e ni nano lege me ko woke buwule amalole hole Amalam mamano, ekelano, mamano, ekelano. Ha, oja abonye mema eluye mema lawo. Ade no heri wala harambichi. De pa de to fono. Amalam mamano, ekelen, mamano, ekelen. Ane si adri wokoma. Chinekele kwa mai ndiche kwa mai ngoro ala ngoro mai amade oha ngoro mai ihinjoko ngoro mai ofologu ngoro mai ala ngwa ngoro mai na hanyi nde ka mo ma me aisi ho ma me ra nwoko me ra wa onye ho mala gi mre mbonye nsi mo me la ohora nyi su egbo ya gbogbo no nya ime ndo onye ngara mo ma ya gbo nya ime ndo onye ngara cheta hebru nwa gbo kwa ani se ho wa bia ma malaka ni malaka keri anya abia dia anda akali hi ade melazo omo na anyi nde no lo obodo ibo wezugbo kwa nda ahia zugbu dia ko onye ndi mmende ma ya ga jiara de pa di oga na edere go mma oga na edere go mma o ji na agba ọkụkọ mmụọ ụmụ ya ekpuchi ma anyị ekpuchi ma nna anyị ndị chebe ekpuchi ya maleke malori malafọ malankwọ ahụrụ lewe anya l'ọhịa he nọ l'ọhịa bakwa ya onye hụrụ lewe anya n'ala he nọ n'ala bakwa ya mmadụ asị ngunu nkwụla n'onu kwụsị ike ọnwa agbadi unu anyị na onye ire anyị rikọla ihe erila anyị amaala mma ekele mma ekele mmadụ asị na onye hụrụ anyị badula la hilu nde pila okade baka ohura ni job ya lo ehi ndala ahu ya hi ala ta he anya ya ka shara nwoke la nwanyị mada so mun nam dile la brala mi shu hunna ma yeri ni shu de padi ya de no mma ya ka shan promotion no bia ban ngale nya ke pila mun ne de nyina anya aka ene ma aka ya ke la ndi chenge vitra ikpe obu ikpe ke ngeta okora aka obu ikpe ọma a di vitra e ga mama duto nye nworo bi ihe pu mun ndi chenge nyene ya anya se ho wa ma no mma ya mala aka ni mala aka okpo ogoro dira ogoro okpo du dira odu amala mamman telen oja ba ka fo bi bi ehi fo ni mo wa akatum bi heji akaya kare ko ya kra ya le ono pom masi ya manumma manden nanyu ya ga jan otleji na ga wa haro poke ya ga jan de padi nchanye bia ho wa ma kwa na ma onye ngure de padi di jobo ga ele onye ngure ya muru manga nwa nwu onye bo fo ihe aso egbe ga gbagbo nwa ihe atata hembru nwa ga de padi o ga edere la mma e da ga ni ihe ade melazo ndi chebe ala oro akụ de ma na onye iro ma na onwe ala ga ni ichewe obu anyị ndị ka anyị nkachala sa mgbo nwoke gbo nwa ihe gbo anya akọrọ ofolo ogu n'ihi na mgbasi nwa ogu n'ebe ka anyị nso otu esi m na nnukwu otu a ụrata mmadụ asị ha ọma mere nwoke ha ọma mere nwaanyị onye ha ọmala adịghị mere mbụ onye nsị ha ọma emela ibe ọ kpọrọ mịara nya dị ha ụwa ma anụ mma emema n'ihe emema ya dịwa ọ bụ ihe ejula m ụlọ abi ejula m ụlọ dede abi ejula m ụlọ otu mgbala eji ekwe mkpọrị papa ukwu abi ejula m ụlọ ya dịrị nwoke mmadụ nwaanyị mma ha karagbuo ụmụ ha karagbuo ọkụkọ anyị gbuola nwoke gbuo nwaanyị onye nchụta anyị ya butekwa anyị madụba na onye anyị mgburu lakwa ede achụta anyị wekwa n'ala wekata ala ṅụrụ mmanya gbafọta ndị ọdọ ndị che tenụla chi mbili igwe tenụla
enwere nna la ọbụla la mmụọ nsọ nwee sabat nwa Adventist ọ bụ ego onye ngwa mbụ n'ime mahụ ụwa n'ime ndụ adị na-akọ ọla ịgwọ ụgbọelu nwa ga-ekwenu site ọ bụ ọma nwoke ngwọrọ ya afụrụ ya mmanụ nga ede ndụ ma onye nwụrụ anwụ ụlọ n'ụwa onye ndị ndụ atụchiela akpọ masịla ọ maala mma na-eme ya gaji ekwuru unu nnu ahụ ụmụ mgbe ọ bụ n'otu ụwa nnu ọ bụ otu m hụrụ ụwa unu ga na-ịlụta dị mara mma ụmụ m daadịghị bụtu akala adịghị eze nwaanyị oke osimiri ya dị n'ụlọ mma ya gaji arụ unu ụkwụ unu ji bịa mba ụkwụ unu ji ala adịghị ngị mụ ma nwoke ma nwaanyị ndị egwu ma ọ mara nna mma dedo onye mbuchile oke mmadụ mpala nkwa chiama na aba ngwa kọchara grup ọ ga na-edere ụla mma ndị nwe ndị niile ya anya lega nwa ngwụla nwe ọ bụ oge anyị na-edere site o ji abụ ezu oke seri udele atụtụ oge ga masị ndị chekwa ma ṅụrụ wee ṅụrụ leke ṅụrụ lori ṅụrụ lafa weduwe anyị ọ bụla nga ihi anyị ehi lahụ ya hie la la anyị nga wee mmemme anyị mmemme anụ nwe kọma anyị ndị gwụla ọnụ tagbu anyị ya kata n'mfu bifu kwembe masị dị padị ya dere ụla mma okwu eji bịa mba okwu eji ala infọmeshọn ya dịkwara agụ mma ọlụwalụ ya dịkwara agụ mma oke enyi mmeji aba ọlụwalụ bịa lekwụla ikwụla ndị shiwara na ya na-akpọ nna ya manụ mma ya gaji ya manụ mma ma leke ma lori ndị mgbere aja ṅụrụ mmanya ndị mgbere chọọchị ṅụrụ mmanya ndị mgbere amụma ṅụrụ mmanya ndị mgbere ọgwụ ṅụrụ mmanya ndị mgbere ekpo ṅụrụ mmanya ndị nkụrụ kwa ṅụrụ mmanya ma ndị lara azụ nwekwa ma ṅụrụ na ha nye ndị ka mbụlụ oji abịa rizuo ma chekwuo na ọ maala mma bichekwa na ma ṅụrụ ọnụ mụọ mgbo ndị chewu oke ohu ma ṅụrụ ọnụ mụọ mgbo dede ma ṅụrụ ọnụ mụọ m ihi eri nụ m ya gaji anụ aga m ịgwọrọ unu ọgwụ orikọrọ adịkwa ha eme unu rala ya onye ntụtụ unu ya wee chere na ama ṅụcha m na ṅụrụ kawa ṅụkwa gawa